ndị be anyị unu amara mugu anaghị agwụ agwụ. Ndị be anyị unu amara mugu anaghị agwụ agwụ. More especially ndị Igbo. Ndị Igbo they claim na ha dị smart. Yes, I dị smart, fine. And don't worry, area I na dị smart. I na dị smart in technology. I na dị smart in learning. I na dị smart in so many things. My Anna had this smart. Yes. Na religion and everything. Do you know what I'm saying this? Igafu only Igbo nwere passport, nwere diplomatic passport. Na aga international, ga more than 17 countries of the whole world. Na jena abata. Me mo egwu ewayo dibia na pastor. Na cross ba asaba. Dibia na pastor. Foreign country. Now, the only foreign country, Dibia na egwu onye bi America wayo na alụli ọrụ na agbali ọkụ ojoba. Ya foreign country on the mo no bia asaba. But gị cross ga asaba cross o Murtala Mohammed Airport na America na UK na ebe a we na send mmadụ ego ka o wee gwọrọ ya ọgwụ na Nigeria kwa video send ya isi na ọgwụ agago. Yes. Mụ isi egbe ọkụ ọfọ ọ na mmasị weta nsị egbe ka ị na-abịa from Nigeria. Ka anyị were ya na Opugo. Now, what am I saying? Nothing but fact. Pure fact. Now, Gimazibu, Gagorom Banine, Mirinasa, Ebanasa, Guy everywhere, and so many languages, and also Chinese, and also Portuguese, and also Dutch, and also Italian. Each many country. Because now things will go to Deregi. Now, because now no one goes to Deregi at the moment. Chef wo ni eju we po won kebu. Now in life, also Dangote, you must have up and down. You must have and down. Obstacle. Now be Ijewoke. Ijewoke that this smooth. You can buy that already you have 1,000 account. What do you reach today? If at the age of 20 years, at the age of 50, it's here. That is why most of them are go many countries. Must be one day when I watch the ego, but today how about that they raise the ego, they made a fundraiser on the internet. That is will of man, ups and down. Obviously, when you up and down as a man, little challenge, nobody as long as they hard working and truthful. One, hard working and truthful and sincere in business and whatever you are doing. Otokaka 1 year, 2 years. If I normalize, this is normalize a balance because now it for Attire 1 year people when ruin dinner business. Now they can have the number they will call you and still help you and give you contacts. Now brought in is now in Chelsea can take the balance here in North America. Where only one pastor. Hey, may God forgive them. Reverend Father. When I had when the parish in America. Those days, I'll be born on the phone. On Los Angeles. If you born on the phone, no choke I warrior. Carry or more. Come again. Na Father on your chat. Never had the hour walk up one of that. Los Angeles are near good year. Not as he was just Massachusetts. Actually, would you? Not a hour or corner, what kind of demand one of that parish. No matter guys, I'm mentioned name, and all that man about the parish is young couple. Carol or when I join see, I go on your go now. Or war, Rabbi, or Jacarona Kadeku. Ebunema, I don't know, but I don't know. Babu go to Jesus. He was a Yanagafa. Ebunema, or Bara, Jesus Christ, Ebunia Sacrament, Father, Diga Goro. Nah, Jesus, amen. Miracle goes to amen. Only Jesus glory. Nay, Oka glory. What do you borrow native doctor in Nigeria? Car what? Do you know one popular pastor near Will? I'm an Adama Buffer near Will, not South Africa. Piaqua, car warrior or card puller. Now, members here, they reduce. Now, his opponents, then when a church and the other streets, they boom, boom. Say, warrior or more. Kagene, can church here, we boom more. Now, I wrote a walk it out. Church, the crowd. When I have that boy, if you go see Jesus na Facebook, he and I says, hi. Many people, the truth, when I say okwu to motivational quote like this. Another MM. Nash church and Senegal that is MM. Onye kurugo.
pastor. That is why dibia ji were bold enough where was saying on around the pastor and doka karatpula and other wrong. Man, I did even our work. I'm not saying in the aspect of working or not working. We go there. In the Google, only they didn't have Jesus. No, but Igbo, nor America, nor South Africa, nor Italy, nor Italy. Ka only na cross the airport. 1 or cross the immigration. 2 or ma anyero na nke egwuregwu na airport. Ya sege na gini mere na wara ogwu. Gwogu wayo ikwete agbapụrụ gị na mmụọ ọga na ikuku ọpụgo piam I believe. Now give up as a pastor. You know say mama give up as okay kugo maka pastor. The individual after 5 years now, 5 years coming, or let's say let me prolong it 7 years coming. Bo nde is na prison bata ya agba malika ji. Okay. Mwana dega Jpac say we can patch on obele because na okumada adekwa mama na eziokwu go because ndị Igbo tu elu si na eziokwu na adị inu na ntị nwanne m ya ma bolo ndo eziokwu na adị inu na ntị nwanne m ya ma bolo ndo ọ bụrụ bụ nwanne anyị nwoke ebe a na-ege m ntị kịta ni n'obodo oyibo n'iso na ndị n'obodo oyibo agwọ ọgwụ na Nigeria o nwere ebe nchọ ka m gwa gị ọgwụ adịra across mmiri ọgwụ ada across mmiri meanwhile ndị Igbo abụrụ ndị na-agwọ ọgwụ ndị Igbo abụrụ ndị na-agwọ anyị abụrụ ndị na-agwọ ọgwụ ife anyị na-eme bụ traditionalist omenala ka anyị na-eme omenala anyị bụ ịtata ụtụtụ iwu ọjị ịgbasi ọjị ijebe ejiri na-eje aka aja aja na-ebute ọnụ mmanụ ọ bụ na onwe ife imebere n'ụwa na ọwa ọkụrụ achọna spirit ya atachị ya ka ọ wee wọkụwala ike ije gwa ọgwụ ma ijebe na mmiri je chụba aja ma ịchụba eni ọfụ aja ka datin wee wọkụwa ife a ama wọkụrụ so many things imego n'ụwa anyị na-agwa ọgwụ believe na ọgwụ a ma o ji wọkụ ọ bụrụ ọgwụ a nọ n'itile effort ọ ga ndị na-agara ọnụ mebi n'itile effort ọ na ndị na-emeri ya na ndị na-emeri ya amagolu ya system enwere ibe dịka time waits for nobody mgbe ndị ibe gabara ije gaba ije ndị ibe gbawa ọsọ ọ bụrụ na ndị ibe gaba ije na ịdara aga ije anyị ejesi ka amala ibe mee na onye a adazi aga ije there is no time for anything but there is time for everything. Yes. So biko etizi n'aka n'ọgwụ n'anya more than 10,000 Nigerians nọ nga all over the world. Ndị niile anọ nga ije tụọ ka ebe tụba n'ime ba ya agwa ịdatị na dibịa gwọrụ ọgwụ ma onye passport kpele ma onye eze nwaanyị si ịba gaba n'ụzọ ga-aga kalu ebe a kuchie. Enwere so many ndị Igbo nọ nga na Indonesia a egbu enwere so many ndị Igbo nọ nga na Ethiopia now. Enwere so many ndị Igbo nọ nga na Brazil. Enwere so many ndị Igbo nọ nga na Dubai. Enwere so many ndị Igbo nọ nga na Malaysia. Enwere so many ndị Igbo nọ nga na China. Ife niile abụ ọgwụ na ekpele ife tiru fadia. O nwere onye Igbo ya apụta kịta wele chie na ịgba magolo na Indonesia na iburu ọgwụ beldia na egbu egbu. Isi onye Igbo aje dia. Ife niile a na-eje ebe a na-eje na fe ejego weta extra na spirit ga-eme ka ọ wọkwa. That's why I'm always teaching you that spirituality does not work. There is no power in spirit. That's why I nwade ndụ na egbu mmadụ mebi na egbu mmadụ ma onye police ji egbo gbagbu mmadụ kịta. Anyị nwade ndụ ya pụta na agitate justice for onye nwa dara agitate justice for himself or for the living. Anyị nwade ndụ ya na-emezi anya nwa nwụrụgwo. Wepụ aka n'ọgwụ adịra alụ ọlụ. Abịa na ụmụ nwanne anyị bụ nke like our brother who dibia pụtala ọfụ na Ọkịja dibịa nke a dị ime pụta ọfụ na Ọkịja ọbọkwa na maya kpụnwụrụ ya bara ife mere na adala ike ịdị na-akpọfa afa bụ na mba ịma gị na-akpọfa afa making them popular ihe ejegodi gwọ ọgwụ ka pregnancy gị atikpogodi for 4 days onye ahụ na mma ebeli onye gwụrụ fence mgbe police na-abịa ọ nwere ọgwụ ọ ka disappear na ọ bụrụ na afọ ya etikpọ ọgịda dị flat ka nke mụna Jpac afọ na ya etipọkwa ahụ no nke gasị gara digodi ka celebrity digodi aja ibe eji emekwa na afọ ka otikpọ oriri nne digodi aja ibe eji eme afọ ka otikpọ origodili nne ibe na-ekwu ọgwụ like afọ m ebe ịgwọ isi na ihe agwọrọ ụmụ nwanne anyị ndị na-agba ashawo ọgwụ ka ikpu na-achaba ọkụ papa mmadụ na-ekwu na Facebook ọ ife a bụ ife anyị na-akụziri otu anọ n'obodo a ana m fight everything ma enwekwala awa brother bụ onye Imo steeti n'okwu obodo a
na fight everything to make sure na ụmụ nwanne anyị ndị Igbo niile na-agba achawo n'obodo a na inwere native doctor kwesịzi n'ihi ya na-agwa ụmụ nwaanyị Igbo na ịgba achawo ụwa abomination na ala Igbo gị nwebụzie native doctor na-eme ife ana na-asọ nsọ anyị mana mma na ịdịrị asọ ana because ọ na-asọ ana ya gwara onye Igbo na-agba achawo ka ị gwọrọ ya ọgwụ gị nwekwesịzi ịdị na-agwa ndị mmadụ ka famedebe ife ana na-asọ nsọ na-agwazi fafa bịa ka ịgwọ ọrụ fọ ọgwụ na ịgwọ ọrụ fọ ọgwụ Igbo a na-achafa ọgwụ ba wee na-enweta kọstọma anyị nwe na-abụrụzi ndị na-agwọ ọgwụ anyị nwe na-abụrụzi ndị na-eje ụka wee na-espend ego anyị na-agbalụ ndị Igbo a na-akpọta ebe a kaba gbaa achawo moto kaba na Naịjirịa gị nwa na-agbalụ fọ ọgwụ kaba kontinu ọgbaba wepụ na aka na ajị mma sepụ na aka enwe n'obe bifo ọgọla aka mmadụ ndị Igbo ụmụ nwanne m mma arapụnatara ya ebe a mara ka m gwekwara 2 minutes wee complete zi ya ka anyị wee nwee ike rapụ ya ndị Igbo abụrụ ndị na-agwọ ọgwụ ndị bute ọgwụ na Naịjirịa bụ ndị na ala Igbo bụ ndị Yoruba ebe ba nọbụ n'ọshọpụ ọdụ ife anyị na-eme bụ ife omenala ife ọdịnala dibịa na ala Igbo bụ onye arụ na-anwụ ka ọ na-etiriti ọ bụrụ onye ibe na-esiri ike o nwere dibịa nọ n'ụwa ya eme rich kama dibịa eme onwe nya nwa rich gị nwa agadi pọ iwe otu ya rich native doctors anyị nwere n'ala Igbo today fakpọpụta ovu eva gwọrọ ọgwụ dị rich ọ bụrụ onwe onye malụ bụ native doctor n'ala Igbo today bụ rich native doctor si eji ekpụta ovu onye ọgwọrọ ọgwụ ka ya ị na-eje ụka today pastọ ike anyị nwee ego ejezi n'ụlọ ụka ị na-eje ụka ọ bụ na pastọ ya dị richer than you don't go to that church again because ya dị poor forever ị na-ejekwana na nke dibịa agwọ ọgwụ ọ bụ na dibịa akagide rich ejezina na nke dibịa na ọgwụ ọ na-agwara ya da alụ ọrụ ị na-eje na nke eze nwaanyị ị na-eje na nke aka gị nwa dị rich ị kwesịrị ike eze nwaanyị a dị rich na ọrụ ka ọ na-alụ saving ka ọ na-eme so ka eze nwaanyị na-abịa na nke ezi na-agba moto iwere ọkada na-abịa na nke ya dibịa ị na-eje na nke ya eje agwọ ọgwụ n'anya moto gị nwa were keke na-abịa pastọ ị na-eje ụka na nke na-agba moto na-agba private jet iwere shọtụl wee na-abịa ụmụnne m na-abụrụ na ibe ya nwaanyị nwa ka anyị jipụta na-agwa unu ga anya saa unu anyị adịrị ekwu ọnụ nkịta ibe anyị na-ekwu uwe okwu mmụọ ekerekwa m unu ka ndapụ ebe a ka ọ dịkwa biko ọ bụla m ndị ama akụrụ were gị iwe nye were gị ka anyị wee dozie obodo anyị ga-eji okwu ọnụ ka Chukwu jikee okwu ọnụ kwa ka anyị eji mebi ụwa and okwu ọnụ kwa ka anyị ga-eji wee mee gịnị wee correct ya mistakes mmadụ abịa na-abịa na-akpakọ m isi ọnụ Jpac enye eriri this and that onye efere ebe abụ my very good friend in as much as na o nwere his own belief and when my own belief when may affect our business may affect our relationship. I really want to advise people. Why sometimes I don't want internet. I'm not Jpac and then what problem? I can buy the Jordan now by water. I know about war. Not doing Monday. Mana, if all in a man or what, don't let religion affect your brain. Yes. Don't let tribalism affect your feelings. Most important thing in life is humanity. That humanity means that na ebe ọbụna ijelu na mmadụ ka ya na-afụ ijegodo ebe a na-agwọ ọgwọ mmadụ ka ya na-afụ and that does not mean na onye gị na ya dị na mma mee aja ibe na ihe asịrị ya na ife ọma ya abụrụ ife na-eme ndị ụka anaghị akazi ụka ya mbachere ni correction bụ the correction the fact ihe njisi anaghị akazi ụka kịta bụ ya na-akabụ mmadụ somebody ya abịa pastọ ga-eme ihe ọjọọ kedu ihe na-akpọ chastisement n'ọnụ oyibo ịdọ aka na ntị ọ bụ na ịdọ aka na ntị adịrọ na Baịbụl nke ahụ anyị chara agụ why is somebody ji wee caution what David rara nwunye mmadụ send the man to ihu ọgụ ọ nwụọ ịnoge onwe ike kuchie nwunye ọ bụ na ịdọ aka na ntị adịrọ why is eji wee send onye amasị ya jee gwa onye a n'ihe o mere arụ mana today a member of the church gwa pastor si ya daddy or papa kuru si akpọ because ma akpọ daddy onye bụ father bụ Chukwu dị n'eluigwe. I will address you as reverend. I will address you as pastor. I will address you as doctor. Maybe in age. But I get daddy in the Lord. But I dig it, daddy. You're not okay, young boy, 20 years, 30 years, daddy. If for somebody, okay, Ruga 70 years, give over better when they be akanis. Oh, because so many things I need to say. Can you be akanis for? Is that insult? Another Omenala Igbo but another Igwe. It's a big back and easy. Why laying your hand on the Igwe? About him, could be your could be your Kuna Mezu. Email could be Woku. Why is Jimoto Babaka? In a man anointed. Why touching me? Must you touch me?
akwa gị nke onye eze Jizọs megidebe gwacha n'ihe enu fọrọrụ ngo nsị alụka onye eze bụ dibịa even dibịa sef ọma ha dibịa ọma ha ụka ọ nọ n'enu na-eko n'enu. Onye eze Jizọs bụ pastọ ka ọ bụ. Ọ bụghị pastọ. Pastọ nyere ọsọ. Pastọ nyere ọsọ. Ndị dibịa nyekwu ya ọsọ. Even onye eze Jizọs enweghị single paracetamol. No, I'm saying it now. Onye eze Jizọs sọ ka anyị kwụọ ọgwụ physically with okwu ọnụ. Ọ nọrọ ebe akata nkwuo okwu n'isi kpam agwa m date mgbe ọ ga-eme. Nya ma ekwu okwu n'isi nke m gwa m date mgbe ọ ga-eme. Ọ bụzie na o meghe mana ọ bụrụ m ọ bụ Jpac. O nwere single fancy. Mana ị ga-afụ somebody. Wait na. Okwu n'isi onye eze Jizọs ka afọ ya tikpọ. Mba onye abụ onye okwu n'isi ga afọ ya tikpọ. Mba ọ bụ nke afọ ntikpọ o mee tikpọwu. Eme ihe tikpọ afọ onye eze Jizọs. Ihe tikpọ afọ ebe ọ kwụsị iri ebili. Ebili eji etu aja because onye na ọ kwụsị ha iri ebili na ewu niile na-akpọtara ya na ehi na ọkụkọ aja nsuru ọkụ ọ kwụsị ha ịta ebili eji gọrọ arụsị afọ ehi tikpọ ma zọ kata na-ata ebili afọ will remain the same. Ahụrụ ndị manyere m nye kọrọ m ọnụ ịmara aka people na-efi na aka mmadụ ọnụ ọ bụrụ ime ihe nsọ ịkọ mmadụ ọnụ onye ahụ bụrụ ihe anyị na-eme turutu onye ahụ eme ndị ya. People tell me to work on myself and true on my stomach and true my wife came in back home the same time we started working out. I don't work out. No, never ever. All I want ever, you know, all of what they here. I'm not from Man, two hours without the night that women that doesn't water because in our home day empty. In a day, the only ones or about fruit. We don't eat late in the night. We don't even do steady workout. No diet. Can I change the diet? Because you know apple all the time. I'm not going to 6 o'clock, 7 o'clock. You know apple. People start. We stop starching food in the night. No, it is vegetables and the fruits in the night. Real light food in the afternoon and drink tea or coffee or bread. Breakfast. If you go to exercise, you better work out. I hope but I'm going to say Jesus. After I get even okay, I'm abụọ with afọ because as long as na ata ya ezi na ata kotokoto na anụ ọkụ na toke na aja niile. Look at somebody onye eze na amaghị ede afa ka mmadụ bịara nọrọ ana ewere powder hụ ya n'isi were pidgin na-apịa onye eze na amaghị expel onye eze ọ nwunye na-edere ihe na-edere akwụkwọ na amaghị ede afa ka somebody bịara nọrọ ana n'oche ọ na-awụ powder onye eze na-egwu ụwa you're a fool. I swear. For you to bring yourself down, but I was it I watch video and I don't even watch video. Then I need a boss data. Baby, I know.